Hi, you see again the match and crowd the queen of African culture. Guys, today I'm live in Ovoko. Yes, Ovoko Akpurokwe. I'm live in Ovoko to tell their great history, how they migrated, their rich culture and tradition, and what makes them very unique. Guys, follow me as I'll be going in to tell their great history. Well, I love you all, guys. Let's go. When you talk of history and culture, guys, we are live in Ovoko to tell their unique history and culture. How they migrated, where they settled, their father, their ancestral. Let's go in and find out this and more. So, guys, let's go. Namo. Ekele mu n'ike o. Namo. Namo ko beji mara na gana. Eji mara m. Afrisho. Afrisho ha. Isho hali. Afrisho. Gumbezi bahag. Isho kunweze. Isho kunweze beham. Onisho jiko. Onisho boko. Oh. You need to that for you. You need to put on my full lead. Ma gbe. Na me to tell me no. Take it to be no. Okay, ngwana ki eneja. Amma wa ki eneja. Oh, but achoto moge sejele koko. Ah, mgane mne oje gichikumuzo na achota me mjele koko. Ojo na magic. Ado na magic. Na echigitari. Mamu. I don't know. Thank you. All right, let's go. Don't forget to subscribe to my channel, follow my page at Dimas and Craft for more videos like when you talk of rich culture and tradition and history. Now there we go. Let's go. Okay, so we are here to welcome the head when you talk of Onyishi, traditional ruler of culture and tradition in Ovoko. So he's here live. Namo. Oh, Adumoyu. Oh, Idagano. Oh, Alan. Oh, Alan. Oh, Alan. Thank you, sir. Why? Okay. Why? When you talk of old age, yeah, we have people that have it in abundance. Healthy. Good health is life. That's a word of greeting. That's a way of greeting their elder, the most elders. When you talk of culture, yes, Ovoko have is here live. And I'm seeing different here, honestly. Idaganam. Kwa mawini. Adumoyi no ke gwada. Adumoyi kwa. Very fine. Anomnenkegezo yo. Alone. Hello. Darren. Hello. Darren no dumurumo. Darren. Darren. Kan. Onu bamtukume gbere onyishire gbe anomnenke nnamu.
You see again, Jumat, and Craft the Queen of African Culture, and today I am live in Ovoko. I've been traveling, meeting our fathers, our grandfathers, them. I'm seeing cultures, but today, Ovoko is giving me another vibe. When you talk of culture, coordinated, pure cultured. So guys, I'm in Ovoko Live today to tell you their great history, their rich culture, how they migrated, the link they have with other people, where they settle first. So guys, follow me as I'm taking you on this journey today to tell you all that has to do with Ovoko. When you hear the name Ovoko, there's unity here, there's love here. So guys, let's go. As you can see, I am well seated with my fathers from Ovoko. And they are ready to give us Saturday hot. When you talk about culture here, I'm seeing it in a different level, in another level. Oh, I'm super, I'm put it there by. Oh, as me do not know, Tane, Gambata, and my fear ditch. And major boom balls are for boom, a jubilee basaran or bodogutelile. Mana gam she jam batam benane, we read ditch and ben. William for a ditch and ben and no do how, remember like a police. That so you know no bone taboo. Ye basaro boko. Oboko she jege. Mbehe brodo, emruboko, geshi oboko she bido ye basaro boko. Nye jirimaro boko. Abia n'ọdịnala n'Ovoko nwere ihe eji mari na-abịa m n'ọnụ bonu ntan. Darun. Oh, darun. Nna m. Darun. Nna m ishi. Oh, ndị na mụrụ m. Asị nye m n'ọnụ bonu nta bụ ma anyị mara ge Ovoko jege. Na ejiche mbụ ọzọ bụ abịa ma m te iri ji kedu nnukiri uke abịara m ịbọsụ na mere iri ji uke na m mbụ sọ bụ so dem ji nọ n'ụbụ nta bụ ma ge Ovoko jigoko njiri mara Ovoko ihe mere Ovoko ji adị n'iche na ndị ọzọ ndị ha na Ovoko shibu n'ebe a na Ovoko nọ na-enwe ndị anya sị gị na ha na ndị na Ovoko na ndị na shi na bụ nwanne ni anyị na-eme n'ebu n'ọbụ n'onye Ovoko nọ na-ebe dị ha na afụmane ya na onye dị ha na shi be na wọtachara ido onwe ha ọ ji emeghe esi ha anyị na Ovoko ọbara ọbara na-ajịkwa gụnụ mgbe eji evute okwu n'ụka ha na-abụọ kpezime n'ọbịa bụ ihe n'ọbụgụ nwere ọzọ n'ọbịa bụ isi anyị ji n'ọnụbụ nta nna m daarụ nụ daarụ Ono maya shinu dube. Ije ndị ma bịara. Ha bụrụ ezi ije. Ha bụrụ ije ga adịghị oyi. Ma anyị niile na obi ije dọọyi. Medu meghe ya, medu meghe shishu. Medu maya lile shinu dube na itoke. Ala Ovoko. Ono maya ahụ ha wetere ajụ ese. Anyị ndị ọma. Ovoko shiru eto lata. Ovoko Akpurokwe. Ovoko Akpurokwe, Ovoko. Uwe lata motachara ụmụ ka ewe ụmụ lọlọ ejuọna ka o si dobo n'ọbụrụ na ndị ọzọ aza adị ekwutere onye bịara okwutere ohe mara onye bịara okwutere ohe mara na-ekwumedị m onume na ibe anyị nọ ekele m no nna m eweliwe ma njumago isi na ọgwe mbụ Ovoko shi ya lata Urato Enugu-Ezike Mbizo latara mgbe mbizo nọrọ mgbe medavuru mgbe enu anyị nọ ọbara latara mbụ mgbe na be latara mbụ ụmụ ọmụrụ bụ mole umeto umelo ụmụlọ na ejuọna Ovoko ejiri eheto ya ma Ovoko Igboke
Ovoko Akpurokwe. Ne Ovoko Afro Ododo. Afro Ododo. Egba Afro Ododo. Be yam Ovoko, ya name Ovoko. Man Ovoko Akpurokwe. Bunka general. Moga Akpurokwe. Kay will tell Urato. We have their God. Mbegbo. Mbegbo tell you migration. Mbegbo la to you umes avre abeba. Bishu Ovoko. Is avre issue Ovoko. So me Akpurokwe nwere meto. Ndiko mebo. No yena. Onye kembo aroji ogreo. Wo ye lolo ewrag. Omulolo. Okay. Me ogeto bo odike arojo ogreo. Me onye kembo arojo ogreo bu melo. Ya be session Ovoko. Me konye ye bo lolo ewrag bumulolo another session Ovoko. Buheto bo odike ewo aroja ogreu bejona ejona isumujumta. So me onwa ha mecha ha mecha umu aroji ogreu bishi ya bo umu davro mi ya ke o melo he nwere italigba eno o buru na o kam ko fe gwa so me lolo motara irinishi me odike ajogere bejona motara irinana. It's part of life between Umobani and Abibu. Yeah, well. Umobani, I got the money. Amar. So the brother was the Isha, Abibu. Amar, yeah, Umobani. That was Yahweh. Because I might have Budo no Atani. That's it, baby. What I should yeah, it's part of what I was. What I actually made a daughter. So I said, I check my chicken, I will baby. So look at that. No, when the news, I can. What your mind order? Where my order? Now, the news, they will give a report. So, all Bruno that I didn't and you won't be news. That won't do you with the Bible. Little Madame, Ufoluchu. As I know the extra big at Canada. This is bullshit. Yeah, the shit no right enemy. I got much for the one aspect of it. This area the upper the Nagaya get sentence by
Namo, ngubam je kaju esenem na juonsha. Abia ne ovoko egg, ne mane nu se nwere ovoko egg. Gịnị ba na ekene ovoko egg? Ya na ekene ovoko egg bụ na ndị haka na ndị bolo na log. Paka ndị haka jo maru ndị ovoko le ni ga na ne me manar kal. Ovoko bia tuzu ba ndị bolo. Aba too much. Aba ewuru ovoko egg n'ogo ovoko maka ayagelo n'ogo. Nwa bụ oshiwe kpata ndị ovoko buru bọbụ. Si n'ovoko ụlọ me na jiji alụ ene ha. Be me ba na isi ezi ọlụ. Be na be shi jikwu n'ọgọ mgba. Ọgba na bụ isi ndedoro. Eji alụ igbo na ebe wuru mbe wonu gazi ha bụ ovoko egg. Inyeka. Compensation. Okay, mana obe ndị ovoko be bunu mbọ. Ndị ovoko ndị bụ mbọ bụ. Ndị ovoko ndị bụ mbọ bụ. Kana amana ebe na wuru na ndị fuka ya lụsukwa ma ha ọzọ. Ma ndị ovoko wuru. Asị na ndị ovoko bụ mbọ bụ. Ka m na-enwe m enwe ga-alụ mbọ ovoko nke nna m lụrụ nna m dị jiri ọrụ. Tekunu oge nwe ga-alụ mbọ. Gba. Na njumago. Gede bụ ndị ọzọ gbe ha n'ovoko oshigbebu. N'ọbụ mbọ ọzọ bụ. Akwanya agwa m no enwere ọkparigbo. Enwere ọkparigbo. Ọkparigbo ọgụ. Nwe ọkọ ọma na ovoko egg. Yen ọkọ na ovoko oshijem. Afege ibagwa ihapụ hụlụwure ihe ka anyị na-eme ito omenala eme ito ihe na Mgbe gboo anyị na-ehe abịa n'ihu n'Owerri ya bụ isi ekete ekeri ili abịa na asị gị ekete ekeri n'ọbụ ihu n'Owerri ihe ka ovoko na ihe akpụ onwe anyị na-abịa izu nwa be bịa ejekọ izu mgbe ọ bụ mgbe gboo ụtaga ugwe gwere arụ abụya na ebe unu na-enwe gba ọnụ arụ be nwere ọnụ ekete mgbe gboo na ọwa agọrọ onwe esa gọkpo na mgbe ọba na-eji emechi onwe esa na-eji agụ ekete ihe ka bụ mmanya jekon ihu na evute mmanya ovoko vujeko mmanya ma omenala anyị na-ehe bụ nnata ka esi erigo egba ka esi emego omenala nwaanyị te ile n'oke ndị nnu na-eme ebe ndị nnu na-eme ndị nnu na-eme ndị nnu na-eme n'esọsọ ihe dị iche na omenala bụ dịka abụrụ na mmanya abịa ọjị bịa gịnị na ole ebe a na-amalite mbọ n'ebe anyị bụ abịa na ebe anyị na ọ bụghị ka ebe anyị na-eji ụmụ anyị ji mmanya amalite mbụ na ndị nna nna anyị jụọ ha ese gịnị bụ isi ebe esere anyị n'isi bụ na emunye bịagodoro abịa kelega akụkọ na anyị ọ dị ka ndị udi bi ji ebeghe ha buru ụzọ n'oge munye n'oge nri ha sị ka egwugwo omeme usure so esite na ndị nna anyị sịrị anya yale ka a gwara ha tọshua na obe mmanya nọkwa be anyị na-ebudoro ụzọ ekpemekpere evuru ụzọ ṅụrụ mmanya abịa talaga ọjị ma irue
n'ike na ọ bụgo ka anyị na-emege na ọbịa bụ nke dụtụrụ iche na omenala anyị na ọ dasịbụ ofu ihe ịghọtago so na-abịa na-asị ekete ekere no this four old kingdom bụ nne ekete ekere no na awamenya abịara ịghọtago bịara so mgbe ndị ọcha chịrị mgbe obube atọ na anyị kọt ekete ekere kọt ya bụ ihu na Owerri so awamenya bịara ụka bịara aga na-egete eje izu ekete ma a na-ega agọ ọnwa esa ịghọtago ifu na ọba agọkpogbo ọnwa esa na ọbụbọ ọba na-akpachi isi a na-eji agọ ekete so na ndị anyị na-ehechi bụ ndị nụm n'ọnụ nke m ga-akọ atụtụgụ bụ gịnị butere na anyị na-ehe dịka butere eshima anyị na-ehe so na ihe anyị matụtụrụ bụ ihe mme na ọ bụ ekete ekere ya bụ for autonomous community ma nwere one culture ịghọta ma anyị na-ehe na-eme echi ihe na-ena ihe n'ọma ya na-ebu ụzọ before ihe na-efe ọjị anyị ga-eji ọjị ọ bụ nke ihe ndị nna anyị metere so abịa na ọkparigbo n'ọbụ ofu ihe onwa ndị ihe ka bịara rịọ anyị ọgụ n'ọbụ kpara na-eme ma ha chụrụ gbure meghe ibe agwa eka gbure he gbute ihe eka ibe agwa ala gbute ihe eka so ha ebe soro ụzọ ibe agwa eka bịara rịọ anyị ọgụ na-eme ma egbuchi ihe chụda ha n'ime ime ịgara so n'ebe anyị bejere ọgụmbọ so ebe jere ọgụmbọ bụ ka ha rịọrọ anyị be ha rịọrọ ihu na Owerri be ha rịọrọ ha be ha rịọrọ ha ya bụ ekete so ibe mbọ bụ na Ovoko nwere ala anyị nwere parika na mbọ bụ ihu na Owerri enwego ihe ka enwego ibe anyị ọgụ ha sị anyị lụta anyị gburu alụta ewuru so abịa bịara ezia bụ esotu ụzọ ha esoruzi ụzọ ibe agwa eka kọtụta ha bịa chụrụ ha chụreta ha n'egerike mgbe egerike bụ mgbe ọgụ bịara bịa da njepụje asete ndị ọbụkwa ji ya ha ata ndị ọcha ịghọtago so abịa chụrụ eka mgbe ha chụrụ ma ndị ma chụrụ eka ga-ejekwa n'okwutu abịa chụrụ ha kpụrụ ha erute n'egerike okwechi onye ekweghị ma onye ekweghị abụọ ọdịzieze na kọt ihe na ọbụkwa jiri anya anya egerike bụ kọt ịba ahụhụ n'ọbụla abụọ kparigbo be nwe egerike n'ọmere mgbe ọbụ ndị ọcha na-ekpe ikpe ebe jere ebe ndị ọcha be tek ova abịa ekperezie ikpe nye si na ọga abụghị ga-enwe egerike ya bụ ndị ọbụkpa mgbe ọzọkwara anyị nwekwadoro nọrọ isi na-ekwu na onwere mgbe a na-akpọ otobike agwụ yes anyị mere ha arụ akọ na ndị nna nna anyị mere arụ mgbe bụ metere ha ọfụma ha esizie n'ime latazia ka a lataziri ụgha bụ mgbe ahụ na-egbe egbo na-akpa mmadụ eme slave trade dị rampart mgbe so a ga na-akpa ndị ọbụkpagha bụ ha ekelime ha bịaba kpara mmadụ bai ya bụ mmezi abụrụ ma mgbe Ovoko na oje nwe bezi ekelime aba kpara mmadụ bai ha chọrọ akpaima mmadụ ọhụụ akpaima bụ onye n'ọnọdụ onyeisi ma mgbọ nwoke Ovoko so n'ọnụ bịa na-akpa akpọkwe ndị behe na-ejere ọgụ ọkparigbo ịghọtago so mgbe ndị ụmụ Ovoko nọrọ izu nwa ha esi a gụkpụrụ ala ka ụmụ gị ma ha chere gị
irute ọsụa na umeze abụrụ na-enwere mgbe mkpoke bụ nwere mgbe ụmụ obodo agụ bụ ma nwere mgbe azalụ bụ ibe ahụ bụ so awaichara ha ala ha ga na-echezi onye eze nụhụ a dịka onye enume ọba na-abịa akpa ụmụ ya asị nwaanyị na-ese ime adịba ọnwa n'ihe ọzọ mekọ na mbere ọrụ mbere hụrụ mọshụ mọshụ n'ihe ọzọ na-akwụ ụmụ ọnwa na azụ na-adịghị mmiri so nwa be anyị na-ehe eji jedebe gbasara nke riruo na ọkparigbo anyị nwere ala ọfụma ọfụma mbọbụ ma ndị be anyị bụ mbọbụ deti iruo na mbọbụ na ọ bụ igwe ọkparigbo bụ onye Ovoko ọkparigbo so onye mere onye isi kwuru gbasara otobo nwere otobo ike agwụ mbọbụ ma nwere mgbe a na-akpọ igbogobe so na mbọbụ so abịa na nke mi na-ajụ anyị mekọ ihe ndị ọkparigbo na-abịa mgbe gboo na onye na-ekwu nwụrụ na ọkparigbo na-evuleje n'ụlọ beli ịba bụ asị na nwụrụ na ego na-evuleje gị n'ụlọ evuleje ozi gị n'ụlọ beli emenige n'ụka bịa ndị ọcha eweta ụka sọrọ a na-atụ na alọbalata ịghọtago anụ n'ọbụ eli onye ọ bụ anọrọ nwa ya n'ụlọ ịghọtana mgbe ọchụ anọdụ anaghị ọhọ ha nọzi abụọ bụ nwee shumọ ọnọdụ nwere totobo nwee metotobo mgbe ọbụla onye isi ruru tọchụ onye isi ruru na alata ụlọ na onye bụghị alatatụgo n'ihe ga na-eme ọchụ agha bụ o jere ọchọma mba arị atọ ọnọdụ onye isi rugu na mgbe ọbụ na-erugu n'ebe anyị na-ilaji abịa eme usoro onye isi mere usoro onye isi ma mekpoo ya esu ma ọ ga-abụ ndị ga-enweghị ukwu ịtọ ọnọdụ be oshikiri ime mgbe a ga na-abịa izu na-abụ isi atọ ọnọdụ ma be bọchọ izu tara siri ike na ọlata nke ga-esiri ike na ndị nwa nọ n'ụlọ azụ arazụ agba anyị azụtara ịba ya akwụkwọ m na-enweta ịghọta bọta abịa na ịgba omenala anyị na-eri dịka anyị na-eri ka ọzọ na-eri ehọ o nwere mgbe ọmabịa na-ada na-enwere umelọ nwere nkeke mgbe ọmabịa ruru ọ dagata n'ọbụ ụmụlọlụ ọ dagata n'ọbụ ejuọna ọ dagata n'ọbụ ọkparigbo na Ovoko ịghọtago na-edika asị gị na ọmabịa ruru na-asị gị na ọmabịa ruru ndị ọkparigbo na ndị ụmụlọ echitekogoma ma ụmụlọlọ echitekwa ama mi na ụta so ma bịa n'egba ndị isi na anyị na-ehe na-eri etenta ukenugwu n'obi alọrụ na-ema sitere n'ọkparigbo nọhe nke shi Ovoko nọhe ịghọta mmadụ ka ndị ụmụ anyị bugbo mgbe ọ bụ na akụ anyị ma ha na-egwu bịaba egwuri ime ka anyị ọ bụ egwu mụ na anyị nche ọ bụ mụ na anyị nche nwunye ya buru onye ewebe nwunye ya buru nwunye bụ igboke ha bụ igboke onye ero so n'ọbụzụ ka ha lataziri nwa be baa na igboke nọzụrụ wee mụba ụmụ ka eji mụta dis 3 villages 3 clan ejụọ na ụmụlọlọ na ụmụelọ nwunye bụ onye ero and Akpurokwe ha na-asa Akpurokwe now na na-akwụta Akpurokwe dịka ma but Akpurokwe is the name of the person of that man mana at that time na-enweghị ihe dịka foto ma enwe ya eji wee rute mmadụ so no ndị na-apịa the art people ọnọkọta ha say something ma gba something resemble that thing
ewuri ha wee chebe geje na-eme remembrance na-erute that particular man. That is how Ovoko Akpurokwe shi wee bịa. Mana ụfọdụ ga-aghọtaghị eche na Akpurokwe bụ na Ovoko abụ mma mụrụ ha, ọ bụghị mma na amụ mmadụ, na ọ bụ mmadụ ha mmadụ. Mana mgbe ahụ na enweghị dịka Christianity, enweghị ndị ụka, enweghị na-akpọ ụka that time, na ọ bụ na ọha ile na-ewete mmadụ onye nwụrụ anwụ ememe ọ dịka mma ese picture ha were na-agagharị ga-abụ ịhụ mmanya ya na-akwa anyị ugwu na ọ bụ nna anyị gara erube n'isi up to today na ọ pụta dat nwa ahụ pụtakwa up to today na ndị mmadụ na-akwa anyị ugwu na ọ bụ nwa na ọ bụ nna ya because na ọ bụ picture of that man bịa bụ ihe ahụ. Akpurokwe bụ nna Ovoko. Ya mbụrụ emepụtara Ovoko niile. Ya mepụtara Ovoko niile. Mmanụ fa na-agwa bụ iji chete. Na mmanụ ha na-agọ bụ iji wee cheta onye ọbụla akwụ mara mmanụ ha dị imeji ọ dị ka picha na-ese kịta onye sere m na akịta debe na picha ifu ụmụ ụmụ gị na-asa let this is my father, so all picture bụ ọ bụ and mmanụ ha gị na-ere na-agagharị na-agagharị ebe ọbụla na-akpọ onye kara aka na Ovoko na emume ahụ ga-eje de gosi na onye ahụ bụ the real indigene of Ovoko na ọ bụ onye kara aka na Ovoko, ọ bụghị mmadụ niile nwere n'Ovoko ka mma ahụ na-eje na ọ bụ onye kara aka onye isi kara aka ma ọ bụ ndị Uchukwu mainly pagan people maka onye ụka ahụ ga-ekwe ka ha ka e were somebody were represent nna ha. Yes, that's how it is. Onye isi n'ọrụ n'afọ isi nka ya na-eme fụ na-eje n'ọbụghị mgbe elewa na-eje. Onye isi n'ọrụ akwa isi ka ụmụ ya chọrọ ka ha ihe Akpurokwe ahụ bụ nna ha ka ọ bịa kwara ya nna ya, then we go to those people ha ebupụta that resemble that Akpurokwe, then ihe ha ga-eje there kwa the person asị na Ovoko niile akwago ụnyaahụ ozugbo nje Ovoko ihe ahụ kwacha the person asị na Akpurokwe that is na Ovoko ile akwago ụnyaahụ according to our culture. Abịa na ha na nwunye bụ onye ero unu na ndị ero na-emekọ azị n'enu bụ ero bụ ishijalata anyị na ndị ero ịma n'oge gboo ndị ero ihe ji mara ha bụ na ha bụ ndị mma well ha bụ ndị mma well n'Ovoko anyị ebe a na o nwechere villages wechichere adọlọ elo debeche na villages ejekwe n'okwu nna anyị ahụ iwete adọlọ maka adọlọ ka ya nwa na-enweghị na worship ijekwe n'okwu nna anyị ahụ iwete adọlọ iwete n'Ovoko kịta na na villages dị iche iche nwere ndị sibere adọlọ ndị be nna anyị ahụ so ya na-ewetekwe mmadụ that place wee na ndị nne anyị ahụ wee na-edebeti ga-abụ ihe ọbụla mmiri na-asị gị na adọlọ ahụ abịa ọgụ so mana now Christianity take over many things nwezi ihe dịka data mma aha ndị nne anyị ha na-ewetesi nwezi ihe dịka now that's how I be. Gede bụ ndị ọzọ nna ha shigbe bụ ga-abụgo ndị n'okpukpere ha ga-asị gị obodo asị gị ndị nọ mbe dị ha na nna ha eshi nwere ihe jikọrọ nna ha na nna ha eshi emekọta ihe eshim. O nwere obodo ọzọ anyị na ha na-emekọta eshim, anyị na ha bụ very close, anyị na-akpọ ekete ekere ihe eka ihe akpụ Ovoko na Uhunowere, that is 4 villages. Anyị na ha mgbe anyị na ha bụ dịkasị nwanne mana ibe agwa ya na-akpọ Igbeze South na ọ bụ ndị bukọtara nwanne ka ha bịa maka na anyị natazi ebe a anyị na ha ga-abụ nwanne anyị na ha ga-abụ nwanne so anyị na ha ga-abụzi one ekete ekere kacha akpa anyị that time ekete mana no ekete local government a na-achọ ma ọ bụ ihe ọzọ ọ bụ ka anyị na ha nwere obodo a sị gị na iru asị na ekeghe Ovoko unu anụgwa m ga-asị gị na mbe dị ha na-asị na ọ bụ Ovoko ka ọbe mbe na ya na-abụ Ovoko mbe na ya na-abụ Ovoko mbe na ya na-abụ Ovoko ma mbe na ya na-abụ Medavur one ya na-abịa na Ovoko ha na-asụ Ovoko na mgbe ọzọ enweta Ovoko ga-agụ mbe na ya na mbe na ya na-jikọtara Ovoko niile jikọtara Ovoko niile enweghị taa nwa ọbụla na-aza Ovoko nwere na-aza Ovoko that is nearest name mana ọ bụ mgbe ọzọ Ovoko bụ words anwụghị ebe ọbụla na-aza Ovoko maka na reason ya aza maka Ovoko nụ ha bụgo ịmago na Ovoko bụ na ha na-efu that time ha batara ebe a na ha na-efu mmadụ Ovoko na-efu mmadụ
That is equal to the how we have relax. Every when I was go Ovoko, I have no full mad. Ovoko all the guy even a number as a Ekusigo. You able to Ekusigo and Dutcha. Uzana Reba, Kabajagua, on your Nakabana, I go for that government in year 20 million. After that, he make it here, Okwerozi. She's another place where those who long. When down and Nachta, there was a Hessian Ekusigo. And as a Ekusigo. Yes, so track order. And if that takes a good shift in my head, but it's true. Yes, a Bupugu. That is why affordable had the house enough. But I will say I Ovoko penetrated there. Yes, because no one buying with blue here. Yes, that's the thing. We marry Ovoko. The honey Ovoko Fumado. This in the Quake, a battle Ovoko equated by force. I'm an other choice cocoa. In an Ovoko. Macaron will kiss you now. I can overcome good. Mabu Marande wale branch bana boy. Omo hele na biaba. Jara lebu na benbo. Iku go mechiri na. Goshi opaipo Ovoko de. Government no bu Ovoko na. Ma goshi no mbade zukote. Makani na no Ovoko. Ira onwo kina no na branch. E sha send me joro now. Ovoko good. Oparibo bo na Ovoko. Ovoko go na Ovoko. Ma hele lebe oyishiru. You more take over Chico. I claim you no irritated over. Oh, you should have bomb maybe I'm a bit cheap. Make you have on Latin bubble like you would tell Japanese when being mission to the robot. You should do your Latin baby cheap.